nzọpụta egosila mba niile nzọpụta ya. Egosila nzọpụta ya, o gosila mba niile ikpe nkwụmọtọ ya, o chetala eziokwu na ịhụnanya ya maka ụlọ Izrel. Egosila mba niile nzọpụta ya. Ụwa niile ahụla nzọpụta nke Chukwu, nzọpụta nke Chukwu anyị. Ụwa niile tijere Chineke mkpu, tiwenụ mkpu ọṅụ. Egosila mba niile onye nwe m nara ekele. Ogosigo mba niile ihe ọ na-emere anyị erika nwanne m. Ndị nwenu m ogosila nzọpụta ya. Yes, Lord.